anyị so n'ụkpọtara onye anyị ma vileji ya dara ngwụlọ Jizọs mere ọgaba ije. Onye kpuru isi fụrụ ụzọ, onye dara ogbi kpuru ogwu na-agbapụ ọsọ, nkịtịkpa ga-alachu n'anya. Anyị ga-achụgide n'uchu anyị achụ n'ụlọ na dati Ikeban. Agboro nke nọ n'Enugu ji awọrị m mgbe a na-achụrụgo ndị iro m chụna n'Ikeban. Anyị ga-achụgide ndị ụka ya chụ na unu n'Ikeban. My people, wonder shall never end. Another one don't happen again. Not be small matter, na dey grand though. No be small thing. Mathias Ezeaku don't leave another update. This one so he loud, not be small thing. He say make some pastors say may they carry squanner people when on the see road, say may they carry the come out, may they hear them, say he go give them money. He says since when they talk this matter, say no pastor come out carry blind person come out, may they do the challenge, say they not accept a challenge. My people, this one so when he talk he lad not be small thing. Now he talk for inside this video, may not come be say I too talk, I go leave una more for listening to Mathias Ezeaku age of 4. Omelala buzezo kwunando, omelala buzezo kwunando. Alo osina libo. Omelala buzezo kwunando, omelala buzezo kwunando. Alo osina libo. I ga-enwe mmeri mgbe ndị ụka ọbịa gala. I ga-enwe mmeri, tinye ya n'uche gị. I ga-enwe mmeri mgbe ndị ụka ọbịa gala. I ga-enwe mmeri, I ga-enwe mmeri. Mgbe Reverend Father gala, I ga-enwe mmeri. Mgbe ndị oshi pastor gala, I ga-enwe mmeri. Mgbe onye asị bishop gala, I ga-enwe mmeri. Ụmụ Igbo niile, I ga-enwe mmeri. Mgbe ụkpasị ndị ụka gala, I ga-enwe mmeri, tinye ya n'uche gị. I ga-enwe mmeri mgbe ndị ụka ọbịa gala. I ga-enwe mmeri. I ga-enwe mmeri mgbe ndị ụka ọbịa gala. Mgbe ga-akwụsị ịgwa anyị na Jizọs ga-egbola anyị mkpa na ọ na-enye ego. Mgbe ga-akwụsị ụmụ nwaanyị dị ime n'ala Igbo ha ịkwụsị ya. Mgbe ga-akwụsị tụrụ asa na enwe ya na mountain na ebe a ka enyemaka ya ga-esi bịa ha bụrụ afọ ime nwụọ. Mana nwaanyị dị ime n'obodo nyere m Jizọs a na-akwụ ya ụgwọ every day maka na ọ dị ime. Kedu ejighị join omenala bụ ụzọ eziokwu na ndụ? Ọ bụ onye nọ na Port Harcourt na-anụ onu m were ọsọ were ije jee join ụmụnne anyị ndị Igbo ka anyị mara ka anyị ga-esi dozi ala Igbo na anyụkọ ọma mere ọnụ ọgbọ ụfụfụ. Ihe anyị ji bido na-enwere ọgbakọ omenala bụ ụzọ so that we can come together, unite ourselves together and do the mighty things ndị ụka na-agwa anyị na Jizọs ga-eme ya. Sọsọ mgbe anyị ga-eme ya ma anyị jikọ aka ọnụ. Mana anyị nọrọkwa ofu anyị ga-adịkwa ka ofu mkpụrụ anyị za maka iweta ofu mkpụrụ anyị gbajie ya. Mana anyị bịakọta ọnụ otu a anyị bụrụ gịnị Igwe bụ ike. Ọ bụ onye nọ Port Harcourt anụnụ m jee join ụmụnne anyị na number 1 Elechi Street, Oruwalukwu Town Hall at the back of my tray. In Lagos na anụnụ m jewe kịta jee join ụmụnne anyị na number 23 Lias Road, Lagos State, opposite a field along Lias Road. Ọ bụ na ị na Abuja na anụnụ m jewe na Wuse Zone 3 Florist Garden, Wuse Zone 3 Florist Garden, jewe n'ụtụtụ a jee join ụmụnne anyị na Abuja. Ọ bụ na ị nọ n'Ọnịcha na anụnụ m kedu ejighị bịa join anyị na Amafọta ahụ na Mkpọ ebe anyị na-ekwu eziokwu Chineke. Ebe anyị nọ wee nye ụmụ nwaanyị anyị niile na-abịa ebe ahụ ọgbakọ nye ha free Atlanta and free delivery. Ebe ọ ya bụ nwanne anyị nwoke ya alụ anyị akpọrọ ya jụ n'ọgwụ treat enya nyanwa bụ anyụkọ mmiri ọnụ. Ife anyị niile ga anyị ga-esisi ebe a n'Igbo. Kedu ejighị bịa nọnyela ya bụ na ị nọ n'Enugu Ezike na anụ onu m bịa na Modern Comprehensive Secondary School Ekposhi along Ogwurute Road, Enugu Ezike. Ọ bụ na ị nọ n'ụzọ ụwa na anụ onu m kedu ejighị bịa nọnyere anyị na Robo Community
Ọwa Ugwu village na Ezeaku compound ma ọkọ 8 o'clock every Sunday. Bịanụ n'igwe bụ ike, bịanụ ka anyị chike isi ọnụ, bịa ka anyị zụlite ụmụaka anyị nọ na nka na ụzụ nke ndị oyibo kpọ science and technology, nke ndị gboo ji rụpụta ofe ọgbọnọ ị na-eri, refine na mkpụrụ agwụ wepụta mmanụ nri na ya, wepụta ọgbọnọ mix enye na mmanụ nri ọ bụrụ ofe ị na-eri taa. Mana gị nwa go university, you cannot produce anything. Your student religion make it lazy. We ne blame our ancestors because of your poverty in here today. So now our ancestors, the reason why you are poor, out of your foolishness. Our ancestors, Jaja Chineke kereke, where ya boy ite, where ya jikolite n'ọkụ, fa where ya ga n'ọkụ, oye, where ya na anwụ mmiri, where ya na-esi nri, where ya na-eri nri. Oruzia mgbe gị nwa gara mahadum ga modernize all those things, ka ọ dị na stainless, ka ọ dị na iron. Ibunye Bible, na akọ, Bible say, Habakkuk say, Jeremiah say. Mgbe na-asị gị na anyị ga-enwe mmeri mgbe ndị ụka ọbịa ga-ana. Mmeri ga-abụ nke anyị. Mmeri ga-abụ nke anyị na ndị ụka ga-ana n'ala Igbo. Ndị ụka bụ ndị ori. Could you imagine a criminal church nwere over 100 plus of land na my village na agwa m n'ụwa na-emebi? Why na ama m na ọ fịara arụ each family na-ebe a ngwurube nna gị ebe unubi. Ama m na ụnụ ka dị iche iche na be nna gị ka gị nwee compound na your community. Si ihe ka gị nwee compound na agwa gị n'ụwa abụrụ be gị. Ụmụnne m ndị Igbo nwụọ maka ọya. Reverend Father pụtasị na o nwere onye Igbo na-asa ndị poison. Na enwere onye Igbo na-asa ndị ọya. Mana ife na-egbu ụmụnne m normal sickness, heart failure, brain tumor, liver cirrhosis, kidney failure. Common fever nkịtị na-egbu ụmụnne anyị maka na ego ugwu na-adọrọ, maka na ego na ọgwụ adọrọ. Anyị wee na-asị anyị ga-enwe mmeri mgbe ndị ụka ọbịa gala. Anyị ga-enwe mmeri, tinye ya n'uche gị. Anyị ga-enwe mmeri mgbe ndị ụka ọbịa gala. Anyị ga-enwe mmeri. Omenala bụ ụzọ eziokwu na ndụ, arụ kwụsị. Omenala Igbo bụ ụzọ eziokwu na ndụ, arụ kwụsị na Igbo be anyị. Ndị ụka anyị achịrịgo n'ụta. Anyị so n'ụkpọtara onye anyị ma vileji ya dara ngwụlọ Jizọs mere ọgaba ije. Onye kpụrụ isi fụrụ ụzọ, onye dara ogbi kpụrụ okwu na-agbapụ ọsọ, nkịtịkpa ga-alachu na anyị. Anyị ga-achụgide n'uchu anyị achụ n'ụlọ na dati Ikeban. Agboro nke nọ n'Enugu ji awọrị m mgbe a na-achụrụgo ndị iro m chụ na Ikeban. Anyị ga-achụgide ndị ụka ya chụ na unu na Ikeban. Ibure Reverend Father bụrụ agboro wee gwa m na good luck bad luck. Mana good luck bụ akpa rice 7,000. Buhari bụ Mezaya bata akpa rice 35,000. Buhari mụta Tinubu. Now, one bag of rice 72,000. Kedu ife chọọchị emebela anyị? Ndị agboro, ndị oshi, ndị ori bịara imebi anyị Igbo. Bịara ịkọta aja anyị Igbo na-atọ ka shuga. Kunye nwa Chineke, join ife anyị na-eme.